nke bụ o nwere ihe ya bụ nekata anya ọgbagwoju anyị anya ọ bụ okeke ji ya amaghị akpụ ka ọ bụ agụba kwesịrị aka maka ihe eji were kwubu na ije chakpara nata elu iwu anyị ma mgbe asịmatakịrị na-anata ka oke ihe na-akọzi bụ na ịparatara isi gbọọ nlebe anyị ka ọ ghara ịbụsọ mụ na onwe onye nwere ihe ọya ajụ asị jụọ ya Chukwuma Okoro ana m ha anụ uwe nna m ife anyị ji wee kpọọ gị n'ijesi gị egbe elu jee egbe anụ wee bata o nwekwa n'ofu nwa nwaanyị afọ na-eso gị n'azụ wee bata ma ọ bụ ofu mkpokoro isi sozi ihu n'azụ wee na-abata anyị wee sị ka anyị jụọ gị nna aka ife bụ iwe gị ka ife bụ iwe gị gba anyị chekwa ka m jụọ unu ofu ajụjụ o nweela ebe unu jere n'ụmụagụ niile unu anụ na onwe onye m gburu ma oche ka m kwucha Chukwuma na ọnwayọ ka o nwere obodo ndị bịara gwa ndị ụmụagụ na m gburu mmadụ na be ha ha gwazi unu na abịa nnata m mmadụ ka e were kwụọ ụgwọ ahụ ọkwamụsị ya mechie ọnụ ya odo onye ị na-egbu nwa anyị anyị na-agwakwa gị okeke amụala oke ahụ amụ oke nkwọ ebe ndị ọgbọnwụ onye ọ na-echekwa ụmụ nke ile ahụ ka ịpa isi gị para ọkpa gị parata ya ebe a ọdụ onye anyị ji isi ga-eme na ihe anyị na-ekwu n'obodo ụmụagụ mụ abịa ehiziekwa enwe m ozi ya ajụ apelekwa ya ihe akpọ m na ahụ ewere ọnịcha mesi ebe a gwara chọrọ ụgaba ọnịcha aba ngwa ahụla mba mmiri ebe isi agba gị nwa akwa oke afọ ọ bụ m nwa oke afọ gị na-agwa m ihe ọkwa m na-agwa gị ezigbo enyi gị nwoke iweela m na ndị ọzọ agaghị ala m ebe ị nọ ọ bụ ezigbo enyi gị na-agwa gị ọ dị mma lekwa anya ọnwụchasịkwa ike n'ukwu osi adịghị anya ada anyị na ha agwa gị eji m agwakwara gị agwakwa gị ị ga-asịkwa na m agwa gị akwụpụrụ ya ndị okenye ibe m ọ kwururukwa ihe m gwa gị Chukwuma gbanwere ọ ka dị otu ọdụ anyị o mere gị ihe ọjọọ isiokwu anyị ewu ọdụ ihe ọjọọ anyị mere gị ga-alụtara anyị nwaanyị ịlụ ha nwaanyị asị m na ha uwe onye mma apata galọnụ mmiri 3 anyị paja aga galọnụ mmiri 3 ọya anyị paja aga anyị wee ruo ebe a iwe nwaanyị anyị na-agba gị onwu eziokwu ahụrụ m na ihe ọkụkọ bụ mmiri achụ ọ dị ya na mkpa Okoro si ahụ bụ ebe nwaanyị so m n'azụ na-agagharị ọ dị mma anụla m ihe kwuru ọkwa ụmụ nwaanyị ọha ihe a juru n'ụmụagụ niile anụgo m ihe unu kwuru aga m alụtara unu Chukwuma ịbịa n'onye nnọọ ije ọ pụtara na onye nwaanyị ọbụla mụ na ya nwere mmekọ onye nwoke na onye nwaanyị na mụ na ya ya ebi n'ụlọ ma ndị ntụwasịrị ime nche na mụ na ha ga-ebi nwere onye nke mma ebe isi bịara onye nke gbata ọgba onye nke gbata ọgba Chineke na-ekwu olu Amala Uchechi ume
bụ nke m hụrụ n'anya nke ukwuu. Nche na ọnụnụ di na nwunye ya dabara m ya bụ onye nke jeru ụlọ ọgwụ jee hụ dibịa oyibo gbara egwu ọṅụ nata ebe a gwa m na ya dịara m ime ofu ọdachi nna mara ebe o si abịa tinye ọgbaghara n'etiti mụ na ya bịa dị sure na ihe a na-eme esilu na be nna m akawa ahụ na mgbaru n'ụlọ ka nje jụọ ndị okenye obodo mara ebe ihe a na-emesi jụọ na maya ahụ mmiri tọgbu iko amala uche echi uwe wee mere isi bere ya kịta na-ekwuo nna onye nke a onye ikpeazụ dịala m ime ndebere arụ na mma anụ ofu ọdachi ahụ kwa abịa na-eme emu ngetibia ihe merụọ ya ahụ nne na nna ya wee si ọnwụ na ha ya akpọ ya wee na ya na onwe bụ nwatakịrị esi ọnwụ na ọ ya ana na ya anụghọzi ihe nke akarịgo ya akarịgo anyị eriri ụlọ ka marụ ihe kpatara ihe ha. Chimodemma enewedebe ọrụ kpọpọrọ ịkpa m ụtụ bekee m aka ahụ ya nọnọdụ mana nwaanyị eriri ihe ọha gbazuere enwe ihe na-agata otu ọmụ na-aga ịnọ ebe ezula m oke ịma mkparị m na-enweta mgbe na-erutebe ebe a inweta mkparị m na-enweta n'aka ụmụnna mmata ebe ha na-eme nzukọ nwunye ha na-esuwe imi ime ihe eji eme ihe a na m alụtabe nwaanyị nke ọzọ na m amụtabe nwa nwoke mana ugbu a ịnọ ya ha ga-ahụju nwaanyị anya hụkwanụ ụmụ nwoke ụmụ nwa nwoke n'ihi na ahụ dị mkpa ahụ ogologo ime ya ama m n'ime ihe agadaga nwa nwoke nọ mgbe ahụ ọ bụ mma gị ga-apụta acha ma ọ chaga ya bịa atọ otu ebe ka ndị China chịnchọnchịn
Sorry. Ọkwa ndị okenye ibe ma ọ dị mma ha ga-ahụ ju m anya ha ga-ahụ ụmụ nwoke ha ga-ahụ ụmụ nwaanyị ị ga-amụrụ m ụmụ nwoke agadaga ya ị ga-amụrụ m ụmụ nwaanyị mgbe ahụ ma kụọ ha taa kpuchie ọnụ ka anyị ga-agbagozi n'ụlọ obi na-eme This is you. Please, are you one Mr. Chukuma? And so what? Ongogini we mezi. You see what the I said it. You have the exact facial contour I have on my portrait. Well. My name is Professor Chidi Chukuma. I believe that is your name. I have something. Yes, take this. Open it. Wow. Read. Dear Chukuma, how are you? It's been ages now you left me without a trace of you. It is indeed a dream of my heart and that of my son that we set our eyes on you. My mind is very strong that you are doing very well wherever you are. You were indeed my pride, just that I don't know why you left me without a notice. I want you to know that the bearer of this letter is our child, your son. You left when I was pregnant of him. It was really a terrible experience. But today, thank God, I am happily married. Just that my first son will never rest until he meets his true father. And that is why I gave him your photos and your home address. Please, look after him very well. He is indeed very special to me. I call him my pride because I know he will make you proud one day. Thank you. Your first love, Adako Echezona. Hey! So you are my son? Oh, man. Life and direct. Hey, I'm very, very happy. Hey. Finally, I'm no longer. Hey, I'm not going. Man, nothing. No, I don't come when you want. You know, man, I can see. That's me. Oh, Hey, I'm not on a Sokoto, I'm not Sokoto. I'm here. But I'm not. Why? Apụta na-agadaga nwa nwoke ahụ otu mana otu ọ dị ihe niile ahụ awụrụla akụkọ ogologo akụkọ nnọọ nwa m
ịlọtala amụwo nna gị n'eziokwu ebe a wụ ụlọ anyị ebe a obodo anyị a na-akpọkwa ụmụagụ agụ means tiger ihe unu na-akpọ ya ihe mere n'ụwa na ụbọchị ọzọ aga m akpọrọ gị mụ na gị agagharịa n'obodo anyị gaa mara ihe sị na mbịarambịa a na-ama ebe oke gara mana otu ọ dị ewu mbịarambịa ihe m na-ekwu enwe ihe nchere ịjụ anaghị adị ebe a ọngụ ama m ebe na-aga mgbe o ruru ịrụ ụlọ ebe gị ka ahụ ebe ga-ahụ aga m egosi maka achọrọ m ịrụ ihe ndị bekee na-akpọ University of Grammarians ebe a ga na-asụ kpokpo oyibo dịka nsas mana prọfesọ ka biko mgbe e ruru n'akpa mmiri anyị ekwu otu eji agafe okay let's toast first ndụ na wishi onye kena nna anyị biko ana m achọ na nke Maazị Chukwuma anọsi ike onye mere gị na what about it? Haziri gozi zie. Legodo picture. Gabishi nweta picture. Onye awụ no mgbe nọ n'okorobịa. Hey! Mama dịrị gị nna m, ekele dịrị gị eze m, onye na-abịa ọzọ n'ụwa ya nara ekele izuru gị mee. Jehova Mekizedek, ihe ọ pụtara na ewu nna m. Ewu nna m. Nna gị onye mụrụ gị. Hey! Tata amagbu onwe. Ewe n'iwe. Chineke bụ. Onye na-akpọ ichetara onye na-akpọ Nwada Victoria Emmanuel na agha melụ mgbe nwannu odo Victoria Emmanuel na agha mere m emetụkwana jidekwa onwe gị biko nwaanyị niile mụrụ anyị kọrọ ihe ụlọ nke ya nwere nke mmebi isi emetụkwara m aka nna m sị m na mbatawa lee ịkwụ kasịa ma kwọ m duka ma ndị nke ime n'ime ọma nke ime n'iru mba ọ bụghị mụ na gị ga-arụ nna m sị na mpaakị abatawa biko ebe ọ bụla o si were ya edozikwa n'ihe edozi ka na mma nnakwu ndị be anyị mara ihe mere ọ bụrụ enwe na ọ na-ele m o sie ike elekwuo ma anụ ọnụ ọbịafụ ndị bụ biko biko ma ọ yi nwa ma ọnụnụ nwe nke nchọ nna m sị m na mbatawa dị nke nna m kwu ka nna ege biko ị na-ekwu na ewu nwa Victoria abụ m nwa ya nwoke nwa mbụ ọmụ
Ọmụ nwa mgbe. Ewu no nwa m. Agwara m gị. Ọ nna m. Ọ Victoria mụrụ. Nna m nwere onwe ya. Hey! Yes. Atụtụtala mmadụ. Otu a ka ọ dị. Ọmụ. Flesh and blood, abịara m abịa. Otu ị na-eji nji ọwụ otu Victoria na-eji nọ. Pure. Hai. Nna m daalụ. Kedu otu Victoria nọ? Ọ dịkwa mma. Arụ dị ya. Ọ na ime ọnụgo di. Bịa mụtakwa nkwara ụmụ ndị ọ mụtara. Mana ọmụ nwa nke mbụ. Eziokwu. Asị m chọrọ gị gaba. Victoria lụgo di. Alụgo. Hai. Onye lụtara Victoria ọtụtụ tara uru anụ. Onwe ihe o pụrụ. Ọ lụtara uru anụ. Ọ bụ ezigbo mmadụ. Hai. Ọ dị egwu. Tai. Mana onye bụ onye nke a nwanne gị nwoke. Ọ nwanne gị nwoke. Otu nna ha mụchara unu. You are welcome. Come. You are highly welcome. I am Professor Chidi Chukwuma. Don't koto or ejapuhu. Oya ihe anyị na-ekwu. Ọ ihe anyị na-ekwu. Biko lee ka anyị baa n'ụlọ anyị ga-enye akọtọpụ nke fọrọ nụ. Hai! Elo ọpịa. This is Murutu Empasu. Ncha a na-arụzi arụ ụlọ nke na-asụpụzi akwa nnọọ. Okechukwu echere m na afọ nwatakịrị ahụ ọga Okechukwu ka sikwa na ụfọ gị ka ị gafe. Na-abịa ka ije gotere m ncha eche na onwe ncha nke iji asụpụ ọha agba ofufe ọda asụpụrụ m akwa ma m ihe ha sị na ha na-arụzi ugbu a eziokwu. Ngwa gotere m ncha jee gote jebe nke ọbụla gote ndị nke a na-agba ofufe ọfụma ndị anyị na-ada egote buru m jee gasị ike. What? This is absolute fallacy. Do you know me? Do you know the kind of personality that I am? I carry the generation of history makers, legends, icons, the record breakers of this earth. And you are calling me by my name. You must address me as Prof. That is what I am. Say Prof. Prof. Good. Where are you going? There is an observation in this terrestrial habitat, I mean this ecological nature, that is very, very appalling. You know, this ecosystem looks like an abandoned camp that is used by the old Buffalo soldiers during the Second World War in 1956. You know, during that time, the new world leader, Adolf Hitler, was trying to capture the minor countries in this whole world. Okay, just look at this place. How? This place looks dilapidated. Okay, look at the other side. It just look like an old... Okay, what? What an insult! Do you know the kind of personality I am? What? What? This is a devastating lady. You are nothing but a boss primigenous like you. Second World War, bombasting. That is the binomial nomenclature of cow. Igbo. You will know.
nọkwa ebe nụnwa mmadụ anọgwa kedu ọnwakwa onye nọ m okirikiri ebe ka bụ sa ayọ na ayọ mgbodo be ndị nga kedu ọnụ telukwu ọ bụrụ na ebe a bụ be ọ na-arụkwa aka n'ike esi n'ime ọ tọgbọrọcha anụ n'ọnwa abịafasị na onye nwa bụ nnekwu mmadụ ọ na-etu ya afa chukwu ụbọchị etubo zing na-erichakwa eri ebe niile ghọọ chukwu emekwekwa na onye a kedu ọnwa ife ọrụ ta nụcha ọkwa mmadụ ịbịa tara afụfụrụ ụlọ kịta do Pam. Who is trying to bring down this structure with a high velocity? Yes? Who are you? I don't want because I'm a job Is that why you want to bring down this building with a high frequency tone? I prefer frequency. I Quantum EBB. Homo sapien. Go on, get it. If you can't kill a cat, you miss Atari. If I want to go home, get a Okay. Continue with your animalistic tendency behavior. Kevin Nabacharon. I'm joining with Mother. Kare no DJ nje jekuru onya ara ejeje onya ala ese amozi abeni na buzo ofia ebe ka mmeje veketa drone You know, as you are ranting, I cannot view you with another thing rather than myopic bacteria. I'm going bacteria. I'm a fan of Guanyambo, I can't do a I'm going bacteria. No matter cockroach errors. I'm going. You are erupting my medulla oblongata. When did it? Why are you not Actually, I'm looking for Ichie Anosike. Yeah, Ichie Anosike Chukuma. Dịka nsikwu dịka ibu onye ọbịa maka bụ ichie ọta ezi n'aka ngwa n'anya ka m kụziere gị ụzọ. Okay. Ọ bụrụ na ị gbada na mgburu ị na-afụ na. You mean that junction? Mgburu ị na-afụ. Ilute mgburu a ịbanye aka ekpe gị. Ilu aka ekpe gị ị ga-afụ mbuze. Okay, that junction. Ilute mbuze a. Okay. Ime ka ị gakwuru aka nne gị. Ilu aka nne gị ị ga-afụ ukwu ụkwa. Na ukwu ụkwa ka nne na ilute ukwu ụkwa isi okpuru ya. Okpuru ukwu ụkwa ka ị ga-esi. Ụkwa should take okpuru ụkwa. Isi okpuru ụkwa. Jesus. Ị gakwuo obele. Ilute na junction as in onwe gburu ọzọ ị ga-afụ. I'm getting confused. I'm getting confused. All this road you direction. Ngwa n'anya. Ilute ngwuru nke aka ekpe. Isi aka nne gị. Ị ga-afụ ebe a dị ka na-ele nne. Iju ese mma ngozi. Do you take this? Do you take this? Ka m gwara gị, achọrọ m ije chute anwụ. Ọ dị ma ọ dị ife na-asụ ịda aghọta nke m. You see what you just did now in English language. N'anya, ọ dị m ka ịbụ nwanne ọsọma. Ọ gị tọrọ ọsọma ka ọsọma tọrọ gị. I'm an expert, a legal practitioner. What's wrong with this man? You just confused me. In English language, what he did now is what we call hypothalamus. Hypothalamus. This is, oh my God, this is dilapidating. Where do I take now? I'm confused. There's an adage he said in Igbo. He said, Ella Zubon, and nigga no bond, meaning going back to You are just displacing
holistic 10 days. Or make a good wood in as well, join us. Get it from one on the bed. About ecosystem. Just one year, we can cut Yama Society, Macaria, and Cassin of Vehicle. But why would you carry? What on Yaka was at the Fabro? What is happening here? You're welcome. You have a visitor. No, me might be looking for you. I won't want now, man. I don't know these Galega ofinalis. And you are the one. A boy, if Ruza. If you're a Muzo, I know my job in the band of Seeker. When you talk about now, I bend the band of Seeker, who must to go. I'm getting one more no folk, come for Ancho Woman and engage. Come, my career for. O share conco. I was here as the gigas here, Massichum. More is this, which is not come for good for Yana or Odom. I am a woman for no phone for Moses here on Gonco. Come on, one, I don't want Cadiana come on. I'm our Massichum. Go on. Took work, okay. Ever look by you. Don't do me young. Or we need work or Gadiana. Yeah, is your the blue head or whatever. Nishi. What is the home? Probably kind of book was here for Nama, but I took was here. Or that are bad moon. It did be man. Do. Can you hand you see Coteta? And you was as the museum of Kadiagawa. What would be? Can you see as the Gizia Museum of Gaga, Loba Bully here? Emoniana or Uchechi. Uchechi American. Uchechu me. Uchechu me. Nada Zunuk. Ekele ma imela, ekele dirigi ibela. Chinekele ma imela, kele dirigi. Amalachi. Chinekele ma imela. Amalachi obro ga na. Hey. Ogen, ke yo mo meron ki ne wa mo. Ito kale bu ki win lottery. Ke meron gwam Merita. Karere onye win lottery. No go down, malana we na gwam ka ma. Ke di ya. Esimụlọ ọgwụ na lọta ugbu a. Ka ezi jezi mere ụlọ ọgwụ. Ọ na-abụ eju ụlọ ọgwụ bata nwebe aṅụrị. Ị ga-aghọta. Ọ bụrụ na ihe ma na m na-eje nụ ga sokwe nwebe aṅụrị nụ. Izuụka abụọ gara aga, nweta ahụ shi na-eme m. Nna sọ gịnị na-eme m gịnị na-eme m. Wee gaa ụlọ ọgwụ taa. Mee dọkịta gwara m. Dọkịta sị m, na ndị ime ọnwa abụọ. Gịnị bụkwa imekwa? Na ndị ime ọnwa abụọ na-asị m imekwa. Ọnụ bịa na-atọ gị ụtọ. Kemgbe mụ na gị dịba na mma nwere mgbe eji wee kwuo na ya adị ime na adị m na mma mụ na gị. Chekwa Chukwuma. Ka ị na-achịkọrọ m ya adị m mmụọ adị m mmụọ ọlụlụ. Legodo m anya ọfụma, mụ ọgbọ Amarachi na m adị mma ka alụọ m alụ. Ọ bụghị ya ka m na-ekwu. Ịma na ihe a ga-eme gị na ya bịa hụrụ ndị be anyị na mụ na ga alụ anụ ka di na nwunye. Ihe a kịta bụ ebumnobi gị kemgbe. Ị chọghị ịgwa m, cheru. Ọ maka ihe ndị anyị na-ahụ n'akụkụ m ka o ji wee dị gị ka m erugo oge ịnụ nwaanyị obele nwa dị ka m. Ị chọọ ka m bịa nụba nwaanyị kịta. Cheru ka m gwa gị ịbịa hụ ndị bụ unu adịghị m nkwadobe ịhụ ndị bụ ya fọzie ịnụ nwaanyị. Ị mara ihe ị ga-eme ya ibu n'afọ onye isi wee jee ụlọ ọgwụ jee asị gị na ịdị ime isikwa onye ahụ jee ebe ahụ ịgwafa ya egbekwe ha mara ya eme ya. Chere Chukwuma ka m gwa gị eziokwu ị hụrụ afọ ime a aga m ewepịa. Ọsọ gị gaa ọgọ transfọma, ọsọ gị pịa isi n'ahụ aja ma ị ga-alụ ma ị ga-alụ m. Ị hụrụ afọ ime a aga m ewepịa bikọs ama m ihe nwa ga-abụ echi. Ị hụrụ otu m si kwuo ya and adị m serious na-ekwu ya aga m ewepụ.
party. Ị ga n'ebe a? Eche ma agwago gị bugoro ngwongwo gị na baba unu. Ka ị na-emekwa n'ebe a? Chukwuma biko gị chọkwana ka mmeke bido ka nga. Chukwuma biko nne m ga-achụpụkwana biko na mama enweghị isi ume. Ka ị na-ayọ m kịta ka mme. Gwagodi m n'obere nwa m a niile. Na-eme anya. Kịta ka ị chọ ka mbido zaba nna. Ka mbido kịta ataba afụfụ ụwa. Ọ bụ na gị kịta tụlegodi ọ bụ na gị bụ mụwa. Ikwelu na ị ya anụ nwaanyị. Chukwuma biko menyere gị aka. Chineke ga-enyere anyị aka ị ga-azụ ụmụ anyị biko. Ọ nweghị ihe ọzọ ma ndị na-agba ebe mma aga biko. Mụ na gị ga-agba anyị ga na-agbalị zụ ụmụ onye niile anyị ga-amụta biko. Chineke ga-enyere anyị aka biko. Anyị ga-emenwu ya. Chukwuma anyị ga-emenwu ya. Chineke ga-enye anyị ike anyị ga-eji wee mee ya. Ngwa cheru. Ọ dị ụzọ ihe na-abụ mma agwa gị mee kịta. Ọ bụ na ime ya ịma na udo ga-adịrị anyị. Akwụghị na-ebe anyị amịtara mụ na gị mkpụrụ. Ị chọọ ka baro pịa gị. Cheru ka ngwa gị. Ị ga-eme na udo adịrị mụ na gị bụ ị ga-ebu nwa buru ngwongwo gị mee gịnị nababa unu ma ọ bụ iche ebe ya anọ wee mara ihe ime ya. Ọ bụ ha na ihe eme ya udo anyị adịkwara mụ na gị. Ọ bụ na mba anyị mepụta ị ga nọrọ ebe a. Mba anyị mepụta ị ga nọrọ ebe a. Mba anyị mepụta ị ga nọrọ ebe a. Uchechi gbam eme ka ya sago m obodo aya samokwu. Ọ ya ziri gị ozi izi m. Afọ m ovuchi mere eze. Nye nwere ife mụtalụ m. Ya wee bụ nwa Uchechi. Mwa bụ nwa izizi ya. Ya bụ na m wụ nna gị. Nụ katara nwanne m kwasị gị na arụ ọnụ ka njem nwanne gị enu. Ebe na etu iji dị otu a. O dowere gị na vileji si ebe a mkpọlata gị sị gị nọtaba. Ka ekwere ihe mere iji buru akpa waterproof ịnọbụ na vileji n'ime obodo ya kpọlite gị. Waterproof dị mkpa na ndụ mmadụ. Ife ọbụla abụ ngwụrụ ejere afọ gote ife etinye na waterproof. Ọ bụrụ na nji eti akwa nwere ọdụrụ nje. Nna m from imi na imi nwere ife dị iche. Ka ebe nọ maka ya bụ Uchechi ka otu o mere. Ọ dịkwa mma mana ife mebụ na ọnụgwu dị. Eziokwu. Uchechi mụ na ya wugbu oyi mana otu ihe nọbụ na-enye m nsogbu ebe ọ nọ na ọ na-arụkwa ụka ọ na-ekwu ogologo okwu eji m aka na iyi ya na nke ahụ. Agwa mara pe m ofe ogologo mana ejiri onye. Maazị Dalụno. Anyị kedu? Onye ọzọ. Ọkaifu nwoke ma. Afọ m ya n'ime ọfịa o pioro isi nke ọpụta o tinye isi n'ọfịa nke ọpụta. Nwee chọpụta na nwoke ma na-efu efu. Ọ ebe ọ na-aga. Ọ sị na ya na-abịa ebe onye. Na-ajụ ya o wee na-asụ okpukpe oyibo nwa chọpụta na ọ ebe ọ na-aga mena nke nsị ghọta ife ọ na-ekwu na ọ na-achọ ebe ndị anọsi ike nwa chọpụta na ebe a mụsị ka mkpụrụ abịa na nke gị onye nke ka onwe ọfụma. Ọ dị mma ngwa gawanụ ka m nụ ihe ya nwa kwuru gawa imela thank you. Hey, for correction, to correct your affirmation motion, we don't call it impimp, call it rigmarole the whole village. Say it. Oh, boy. Excuse me. Yes, this is beautiful. Please, Anamacho Oyanapo Chukuma Anosike.
ọwa ofu onye na-aza chukwu ma nnọsi ike ọwa onye ebe. I think I saw his picture while I was still with my mama. I saw his picture. So I came all the way from Warri. Yes, that is a very beautiful and fantastic question. Her name is Pauline Paulson. They call her Lady PP. Pauline Paulson. Yeah. Pauline Paulson. Pauline Paulson. I am Pauline Paulson's first child. First son. She told me you guys met while you were staying in Warri. Hi, Chineke. Pauline Paulson, mgbe mụ na ya mere oyi ọmụbe nwa. Ya ọ na-enwe Pauline Paulson. Yes, he said I am the byproduct of what he did with her. How? How? Chineke, naanị m nke a sị ya nwa m nke a nwa m nke a ke ihe bịara m nọ. Nkwa ndị bịara echi gara aga amakwa mmụọ ndị ga-abịa echi na-abịa abịa. How? Hey! Ụmụaka unu nọkwa ya unu nọkwa na-ahụ ihe na-aga nọ. How? Ọnụọnụ m gbawara oringo. Chukwu okike ọbịa ma. This is beautiful. You know, this reminds me in the Federal Republic of Nigeria's Constitution 1999. It says in chapter 3, section 25, subsection 1A says that everyone has or is namely a citizen of Nigeria. It says everyone who is born in Nigeria or outside Nigeria before or after independence is a citizen of Nigeria whose grandparent is a Nigerian. And that means I am in my biological father's house and this is his abode. Therefore, I moved into my You lift me up for the sake of Jamboree, lift me up. Oh, lift me up for the sake of Jamboree, lift me up. Military, you lift me up for the sake of Jamboree, lift me up. Oh, lift me up for the sake of Jamboree, lift me up. Namde wasa. Agwanne. Nam. Ele nke na-akpọtụnụ. Nam, anyị na-aga ọzọ nke ndị agha. Ọ naghị mụrụ. Gaba n'iru. Ndewo nna. Ndewo. Onye nna ya dunyere ori, ọ na-eji ụkwụ agbaka ụlọ. Gaba n'iru. Ndewo nna. Military, you lift me up for the sake of Jamboree, lift me up. Oh, lift me up for the sake of Chico, good afternoon. Banza. Arawo. Iwo Nyoshi. Mon Chika, good afternoon. So you must get second ekene. Okuya, you must get second ekene. Mon Chika, good afternoon. As no, Chineke Palando. If from Bosozi me put on, come on, attention. I'm going to put on attention. Artist. Let's start me for them. Bosozi me put on Mon Chika. Go see the baby. Military, you lift me up for the sake of Jamboree, lift me up. Oh, lift me up for the sake of Jamboree, lift me up. That is my officer and gentleman, bone of my bone, flesh of my flesh. Biawam, mana onwere ụbọchị ọbụla ị ga-erute n'ebe a ya wụrụ ebe Chike na-eme ọzụzụ ndị amị mana otu ị ga-eji na-agba ya okwu ịnụla ihe m kwuru ma ọ wụ ị ga-ejide anya gị hụ ọnwụgo ma ọ wụ na m na ebe ị gara eji anya gị hụ ọnwụgo ịnụla ihe m gwara gị kpachara anya gị. Ụmụaka niile awụcha ụmụ nke ụmụ m tọrọ ime ha ma ga nọrọ ka onye na-enweghị mmadụ. Ọ dị mma. Chibuike, Chimeremeze, Chide, Chimaobi, ya na chi nke ọzọ akịdago ụmụ nwoke ise. A sịkwa na ọwụ ihe mma
agara m ịga lụwakwa Chidimma abịala wụrụ m isi ọwụwa ụtụtụ na abalị ọ dị mma ụmụ nwoke na nzukọ ndị okenye niile ele onye okenye ibe m wụ onye na-amụtala ụmụ iso dịka mụ nwa mụtara mbata n'ebe ahụ ha bịa na-esuru m imi n'ihi na m amụtaghị nwa nwoke ugbu ele onye ha na-amụtala ise agadaga ụmụ nwoke ise ndị ọbara ndụ dị n'ahụ ọwụ Okafọ nwere ụmụ nwoke 3 ọwụ Ibe nwere ofu nwoke were ụmụ nwaanyị ghasa ebe niile ma na-aga imepe ụlọ akwụna ọwụ Okoro nwere ụmụ nwoke mba ruo abụọ nke gara eme ya abụọ o werela ga enwewasịcha onwe ya n'isi ọ pụọla na mmadụ eledị onye ha ka m onweghị onye ha ka m ihe m na-echezi ugbu a na-eche otu m ga-eme otu m ga-eji chinye echichi kachasị echichi ibe ya na ụmụagụ ndị ichie ibe m abịadịla m onwedị onye ha ka m Oringo amaka Oringo bukwa gide nkokwa na ma nọzi n'elu nwa buru ebu Oringo bukwa gide Oringo amaka Oringo bukwa gide nkokwa na ma nọzi n'elu ya Oringo bukwa gide obi dị m ụtọ na anyị niile nọkọrọ ebe a dịka ezinụlọ ihe mere m ji kpọọ nzukọ ahụ na o nwere ofu ihe m chọrọ ka anyị kwuo ihe gbasara ya bịa kedu Chike nna ya makwa m ihe mma bụ na o richara nri ụtụtụ mere n'akpa obi ọ na-ada emewe nke ahụ dịkwa ya lọghachi ụmụnne ya ga-agwa ya ihe m chọrọ ka anyị kwuo bụ na achọrọ m ka unu gwa m n'otu n'otu ihe bụ ebumnuche unu gbasara ọdịnihu unu ka anyị bidogodo n'ebe nọ Chibụzọ. Beautiful. Well, Father, I'm so happy for this gathering. N'Igbo, obi dị m ụtọ maka ọgbakọ I want to be an esquire, and that's what I am, Papa. Nke gị dị n'ofe ya wụ na ị chọrọ ịwụ onye na-agụ abụ n'ụlọ ụka ka egochala agụcha. No, Father. Objection, Father. You see, when I mean an esquire, I mean a legal practitioner. N'Igbo, ya pụtara bụ onye ọkaikpe. However, I will pardon you for that due to the level of your IQ. In English, we call it intelligence quotient. So, I want to be a legal practitioner in a nutshell. Hope you understand that. Onye ọkaikpe. Ọ dị mma. Nke ahụ magburu onwe ya. Ya wụ na mkparị ala n'ezinụlọ m. Onye ọbụla agaghị anọgide ya bịa kparịa m n'ihi na enwere m ọkaikpe. Ọkwa ya? Yes, sir. Chimaobi, o ruru gị n'aka. Ya ọ nọ ihe m ga-abụ. Ihe m nwa ga-abụ. Onye mụtachara unu niile jụwakwa m ihe ọzọ m ga-abụ. Ọ ka m bụrụzie onye na-enweghị nwa. Ịma na aha m Ochima Obi. Achọrọ m ime ihe dị iche n'ụwa niile gba gburugburu. Ọ ya mere m ji wee lechaa anya wee sị na ihe m ga-abụ Chako Bishop. Ya bụ na unyi esipụtara na nkụ. Papa, ka m jiri nwa kọwara ka ịghọta. E nwere ndị ụkọchukwu ndị a na-akpọ Ash Dikeh, nwee Ash Bishop. Ihe ndị a niile a na-akpọ Ash na ihe niile onwebeghị onye nke akpọrọ Chako Dikeh ma ọ Chako Bishop. Achọkwa m ịga na Dikeh, ama gbago na high order of Melchizedek ka ha ga-eji weta mmanụ nsọ. Chako Bishop. Ọ dị mma ọrụ na m ghọtara ihe ị na-ekwu. O nweela ndị wu bishọp ntụ. Ha nwere nke nkụ gị nwa ga-awụ nke unyi.
nkunyi ahụ ị ga-eme ya n'ebe mama gị nke ị ga-abụrụ m ebe a ọwụ ụkọchukwu ọwụ ihe akụkọ ma o mee na m bụ nna ụkọchukwu nke mbụ na Ụmụagụ nwa m ka ewu Chidengwa orula gị n'aka. My oh my. As you all have seen in this very terrestrial ecosystem that I have given you because I've given you the preamble of my actions. I am the undiluted professor, the erudite professor of grammarians, Professor Chede Chukwu Marije, the one and only professor of philosophy in this Ụmụagụ. That is who I am. King of philosophy. Ngwa na ebe ikwudobere anyị agbasa. Anyị abịaghị ịgba afa taa. Ucheve akpa nna anyị. Ucheve akpa onye ọbụla komki ya. Ọmaka daalụ onye nwere nna nwere ọlaọcha nwa ọlaedo maka ọ bụrụ nna niile na-akpọkọta ụmụ ya ji ofe ka efe chọrọ ịbụ. Ọmaka ị na-anya nna efu na site n'ụmụaka m mgbe zaba afọ abụ Chimeremeze. Nsio n'ebe ọ bụ n'odu ntu anụnwa ka mkpụdebe nso n'afọ m anụnwa kedu ka o yesi mee na mma bụ onye ichi onye omenala onye ọdịnala mala iwu mala ife dị nsọ mala ife ndị kwesịrị ya eme na ife anyị kwesịrị abịakwa n'obodo anwụ onye a na-eze eze mbụrụ ichi atagwu ọ bụrụ etu a na-anakọta echi ekpute ata nke izizi atagwu ọnọchi ọnọga ụmụgwụ dị afa echie m nye onwe m enwe m ugwu kpụkwasị okpuru na ya abata n'obi ya nwee onye dịka ichie otu onye na-afọ achọ m mefekata nwa ka esi nwụrụ echi anya ese gịnị nye na ị chọrọ igbu di m ihe nata bụ ka igboro m di m ọkụ ya ọma lele ọgụ ga-anwụ nke kwa ka a ya achọ achọ ị na-anụ ya Chimeremeze ya wụ ị na-ekpe ekpere ka m nwụọ papa kere ka m na-esi kpe ekpere ka nwụọ ife afọkwa n'ụgwọ ọnwụ bụ ụgwọ n'ọbụla ji ụgwọ ibu ntu ya nwanyị nọrọ ya nọkọta ya lapụ ịnwụ mmadụ abụrụ ntu ọ ife na-ekwu bụ n'oyibo si na fuchọ na emecha ọdịnihu. Ọ dị mma nke ahụ dịkwa ọla m ka eji gbuo onye ibi mma hụkwa n'otu o ji zee. Ekelere m unu rinne anụla m ihe niile unu kwuru o mere m obi ụtọ nyekwanụ m afọ ojuju ya bụ na n'ụzọ niile enwere m mkpuchite ma n'ụzọ ọkaiwu ma n'ụzọ ime mmụọ makwa n'ụzọ ọkammụta mana ihe na-edochabe m anya ọ dịkwa mma a na-aga n'ubi eji ya n'aka ya mee ka ọ dịchara unu niile mma. Ya bụ na nwatakịrị a na-akpọ Chimeremeze chọrọ ka m nwụọ nke pụtara na ọ bụrụ na ndị iro m ezipụgo ya ka ọ gaa gbuo m agbanyeghị na nwụ nna ya ọ ga-ekwe ka o gbuo m. Iledịghị anya dịka ọ dị ugbu a nwatakịrị a na ha akwado otu ọ ga-eji bịa memila m. Ọwụ ihe a mere ndị ọka okwu ji sị na n'etiti ndị mmadụ 12 ofu onye ga-awụrịrị Judas. Ya bụ na nwatakịrị awụ Chimeremeze wụ Judas n'etiti ụmụ m niile. Ọ dị mma aga m amụzinụ anya dịka azụ n'ihi na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche. Nna anyị echi dị mma ezigbo nwunye m ilere anya m na n'ime ụlọ kedu mmụọ nke nọcha ka onye uche ya pụrụ apụ ọ gịnị na-eme gị? Nwere nke otu uche m ga-eji apụ mgbe ị na ya amaghị nwere ihe na-eme o nwere ihe ga-eme ma ọ bụ ihe na-emenụ mega emega m gara agwa gị o nwere
Oh, well, I'll fetch him. Change on. Oh, do not talk about Hey! Manana, who can you more come from Mazianata? Come from Mazialo. Who can Nata? I'll get away home. I'll get away home. I always open on one down. I want me Nabatana. More women Jukwanese will be Nabata. We are Kabel. Push and Kahik. Manana, he named more. I talk about 2 but you know, my Burungo be a lotanga. Sim no, we and Gina good away. Eh? Oh, why? Oh, well, no, I bet job you know Naga. Now we are Magano get no food, but a woman yours she a bush, she take a bata. They are so hard to get no so hard is on way. Come with it. Hello, you game, Yacho man, yours. One man, yours are gonna have that son. I'll give me nice. You could have China. China. Oh, don't they care? Don't be badata. Come ahead, go to Ihania. In whom my Nilia, Munahasu, Bacho, Ringo, Moto Maka. Hanila Lord salary didn't have no to know to. But I go to a chigaraga. Oh, Nay, I'll give one was tennis. But I'm Nigga. Let me go. I don't know some near poor. Can't get it. They are good enough. She will not be good in our stomach. According to my study down there in the University of Mississippi, USA, I learned that this will cause what we call boborimos in your stomach. Oh my. How do you know that? Because I know that in the constitution of the Ministry of Health says when you want to mix this manure species, it should be combined with what we call meaning water. You mean water? Yeah, for a better soluble solute in the lower cavity of our And you know that if you take it in like this into your stomach, it will cause what we call boborimos. When it causes boborimos, studied by you, then what is the necessity of having what we call Minister of Health? Oh. Yeah, that is why HO2 is very essential to be combined with this Horio species for a good soluble solute, as quote in section 1. Now, back in the University of Mississippi, USA, where I studied philosophy to become a professor, I learned that this will cause what we call boborimos in your stomach. Oh my. Boborimos in your stomach. Now go ahead and apply HO2, what we call formidable alacrity and force. Do that with the legal rights given to me as a legal practitioner of the Federal Republic of. Hey, wait. Remove your quantum evidence from here. Let me turn it. I'm the one that added your own HO2. My hand, quantum. And allow me to turn it. Oh my. Oh, wait. This manihot species is suffering from lack of ingredient. And I have to translocate it here to another ecosystem. No. See, in the Constitution of the Federal Republic of Nigeria, 1999, Chapter 4, Section 33, Subsection 35. That everyone has right to say what she wants to say. And no one shall be deprived of it. Save in the accordance of the permit from the legal courts of Federal Republic of Nigeria.
And I stand as a representative of the legal courts of the Republic of Nigeria as a legal practitioner to say no to your proposal. This Mania species is not relocating from this ferry. No. Atmosphere. Wash me as I do it. I want you, as you sit down, as I pick my HO2 and move with you, because you wait for me there as I. Hell. Come here, Mr. Man. Nai. Ijikwa n'aka na ụmụazị a uche ụmụ gị. Ke ụdị ajụjụ dị otu. Na m jikwa n'aka na ụmụ ha awụ ụmụaka m. Ọ dị ka m na-agagharị ebe niile na-akpọkọta ụmụaka sị gị na ha awụ ụmụaka m. Ihe m ji na-ajụ gị ajụjụ ahụ maka na ị hụrụ ụmụazị a obi erughị m ala n'ebe ha nọ. Ọ gịnị ga-eme obi agaghị erughị ala n'ebe? Ị na-elekwa mkpụrụ anya ha anya onye otu na-anwụ nkechi ka onye ochi. Ka gịnị wee mezie? Ihe m na-achọkwa ikwu nna anyị ka ị kpọchighachi ụmụazị azụ ebe ha nọ maka na kpọchi ha ebe m na-akpọrọ ụmụ m ebe ha si. Ana m na-agwa gị na ọgwụ m gasị kpọrọ ha ebe ha si. Mụ na gị na mgbe mụ na nne ha gbara oringo gbata ha. Nna anyị nya nekwe nnọọ ka isi na-eko ịgbara oringo ọ naghị oge a na-afụ gị. Nna anyị eji m ya anya isi. Ihe kacha mkpa bụ na ị werela anya gị abụọ hụ ihe m gbatara n'ime. Ọ dị mma, gwa m ndị ọgbọ m ole na ụmụ agụ wu ndị gbara oringo ha agbataghị ihe. Apụ agbara oringo ma agbataghị ihe. Uru dị ya. Ayọlịma! Nna anyị ekwuchana m lekwa ka ịkpọchi aha azụ o maka na lekwa ka anya na-egwucha ha ka ndị oshi kpọchi aha azụ na ọmakwa m na ụmụazị ahụ ụmụ gị n'eziokwu ekwuchakwala m. Kama nke ị ga-agwa m na ị nwere anya ụfụ n'ebe ha nọ esi m na obodo anya adịghị ha mma. Oke ebe anya na-adịghị ha mma bụ ọnụ ha ịwala dibịa anya bụ ha ihe mma na ụlọ akpara m oringo ma agbataghị ihe. Uru dị ya. Oyelema! Excuse me, glamorous and succulent lady. How are you? Oh, wow. You know, as I'm looking at you now, I'm seeing the physiology and anatomical structure of your well-being, and it is causing a volcanic eruption in my body, and it's trying to do that. I have to do surugede. Please, young lady, where are you displacing yourself to? What I mean is, wow, please, can you spare me a little minutes? I want to explain something to you. You see that your structure and your physiology is like causing in my mind what I call gugu yaya, and it is making me to go crazy gaga, that I want to, look into you, and the central palace of your body is trying to make me look, oh baby, you are in the dwelling place of, oh lady, see, I am just trying to tell you my innermost contemplation and the perspective nature of my mind, that there is one Latin word that is used to classify that issue. Let me remember. Prof, remember. Yes, I've remembered it. It's called sauce croffer. What? That is she. Sauce croffer. Oh, sauce croffer is the binomial nomenclature of pig. Wait for me now. Let me come and do some, Wow. Please, come back and swear.
Mgbe m gara ahịa ahụrụ m nwanne m nwoke na-agwa m na ọ chọrọ ka ịma na nwa ya nwaanyị ahụ Chika nke na-abịawa ọ sị ka ọ bịa ka anyị na-anọtụ n'obere oge ọ kwadochala kemgbe ọ sị ya ga-abịa ọ sị na ka ọ gwanụ anyị nụnụ ka gwanụ gị na ọ gị nwe ụlọ ọkwa nwanne gị nwaanyị ụlọ gị ụwa ụlọ ya mgbe ọbụla ọ sọrọ ya ka ọ bịawa ka m gawa ma m laghachi biko ihe ji wee kpọkwanụ gị ugbu a ka ebe kọwara m ịma na anyị kasị isi lọ anyị amabeghị aka nri m aka achọrọ m ka ịkọtụrụ m ka omenala obodo a si wee dị nke ị ga-abụ ime ịga nga nke ị ga-abụ imekwe ejide gị si gị tigbuo ụzọ gbuo ka anyị marakwa n'ebe anyị ga-abanye na ebe anyị agaghị abanye kịta ka ị mere ka nwanne anyị di m lụrụ m ugbu a ka ị gosiri m nna gị nwụrụ gị nụnụ ewo ka m sikwa kedị mgbe ọbụla oyibo adị m ama ebe m na-esi awa ya aka ihe nke a ọ gwụrụ m ike ọ dị m ịbịa na ngwanụ n'ihe gbasara ihe jụrụ m ịma na abụrụ m onye kama na obodo anyị dịdebere nso ọ na-adị nnọọ ka obodo anyị a nnọọ bụ ya a ga-asị nnọọ na ya na obodo m na-emekọta ihe ya obere ụbọchị taa ọkwụrụ chi ọ dị egwu kirikiri ka a na-ejiri obodo na-ejiri obodo enyi ozu tupu okike abịa mgbe okere igwe na-eje echebụgo jiri iru arụgozie mmụọ n'obodo na-eweta ife ọma na-eweta ife akụkụ ife enwe na ndụ echebụ na ọjiri iru mgbe si na ọ ya dịrị anyị na mma na eke dịrị anyị na mma na oyi dịrị anyị na mma na afọ dịrị anyị na mma na nkwọ ibe mbekwa n'akụkụ mmiri bụkwa ka m weta azụ ndụ ọ bụrụ ka ntụ ụtọ ụgba maka na ụgbọ ara agba n'akụkụ mmiri ibe abụọ ji ikpuru unu si na mụnwa bụ chi mere m eze ekpe ekpere si na ọ ya dịrị anyị na ncha na mma na eke na oyi na afọ na nkwọ onye si na ife na-eme nwere isi ka m na-asị ife ọ na-eme nwekwe n'isi ọ ka na-esi ọnwụ na ife na-eme nwere isi nye weta isi ya tii n'ife na-eme ka ọ wee nwee isi ekpere ka m na-ekpe abụrụkwa ndị bịa anya nzu mmadụ ịma lebe elulo ma ọ chebe ya n'echiche na mbụ dibịa abụrụ ndị bịa kama ife mbụ onye ichie onye echichi wee sị onye chere n'echiche na mbụ dibịa ya bụrụ isi ya bụrụ ife abụọ ji ikenga unu ya ata anya ọjị mụ na onwe m aghee m tụpụrụ unu ọjị ikenga maka na onye nwere ọjị ada ata ọjị ikenga ata ada atakwa ọjị ikenga ata n'obodo ya na anya ọjị o wee sị unu nekwe na ọkpụkpụ ọjị o taa na ọjị a n'ibe n'ibe ife abụọ ji ikenga sị na ọ ya dịrị anyị na ncha na mma ise unu ya ewetala m ego maka na enwezi m ego site na ego anyị eji wee na-egote mmanya ife abụ nkwụ akwụkwọ m ndị ilo m anya mkpagbu isi nna anyị osi na-ebe ka o jekọta wee jekwute nwaanyị nwụrụ ọzọ n'oge nka kedu ife ji isi kote woman want to know this man is a traditionalist. He is trying to metamorphose his super ego. Chere nnọọ agara nnọọ asụ okpokpo oyibo ga ahụ echekwa na lee ife nna achị ịgwa ịbụ gwa nwanne gị nwoke ya kwụsị ife ọ na-eme ya kwụsịkwa ife ọ na-eme kekọ ya si na ebe ife ebe nna ya dị ndụ ahụ gbatie ya ike ọ bụrụ nye nwa bụ nwatakịrị ya bụ ụtụtụ ọbụla ọpụta ekwuchakwa m tụkwa nkata mụ na ịkpaba nnọọ kịta ọ na-adabanye kịta oyibo ị na-ada asụ m amara ebe ozi
What a tilapia fish! What a tilapia fish! Homo sapiens! Look at this canker worm coming here to waste the wine and this cola nut. In other words, I am evaporating here and condensing in my Hey, ụtụtụ ọma nwaanyị ọma ka ime? Adị m mma. Aji, afọ m n'anya na-ede mma. Nke ime mere gị. Ịmara onye mbụ? Mba, amara m onye bụ. Ọ ya ọ ga-ahụ. Amara m mma maka abatasịa m. Ngwa ka nkọwara gị onye mbụ. Aha m bụ Chako Bishop Chima. Chako Bishop. Chima. Aha mmadụ a na-azazi Chako Bishop. Isi Muhammad anaza Chako Bishop. Na obodo a nweghị m na-aga ahụ n'obodo. Chere ayọkwana iwe. Ị na-agwa m na otu ihe dị ọmarịcha gị niile a. Ị nụbe Chako Bishop na ntị. N'egodo ụdị mma ị mara na-ajụ m Chako Bishop. Na-apụtatụ na ebe ọkụ na-enwu n'afọ ụzọ. Ya dị mma, biko ka m nwere onwe obe nkeji one na one wee kọwalụ gị ihe gbasara Chako Bishop. Ọ bụ ị na-anya, ị ga-afụ na o nwere ndị a na-akpọ ndị ụkọchukwu, nwee ndị a na-akpọ Archbishop, mana enwebe Chako Bishop. Ọ ya mere eji wee tụgharịcha n'ụwa niile wee kpọpụta m dịka otu onye wee chie m echichi a na-akpọ Chako Bishop. Wee were ọtụtụ mmanụ dị asọ onye gara eme ya n'ụ Pope John Paul II. Kama na ọ bịaziri ịma arụ adị bịa nwụọ ọnwụrụ mezie na chizime mgba mana popu nke a bịazie sị mba kama ọma nchikwa m ya na ọmụnwa tozuru ewee chie m Chako Bishop. Ya wụ na ị na-eme anya ị ga-amakwu na ịghọta. Biko ọ nwere ebe m na-aga. Okay. Aha m Nneka. Nneka. How? Nekwesa aha. Emekwa gị na aha gị awụ nọ pam onwe dị ihe dị iche. Nneka mara mma. Daalụ. Ebe ka ị na-aga nke Igbo akwụkwọ nsọ? Na-aga n'ụlọ nsọ Chineke. Oh, inweta m nweta m. N'ụlọ nsọ Chineke. Akwụkwọ nsọ wee sị m na ọ na-atụ ụtọ mgbe a na-asị ka anyị gaa n'ụlọ Jehova rakashi reberetereko. How? Nwaanyị ọma. Biko, ọ ga-amasị m ka m soro gị gaa n'ụlọ Jehova ugbu a. Nna nsogbu adịrọ. Ka anyị gawazie. Ọka ijebe. Ngwa. Chere m echefu. Aha gị sị na aha gị ogene. Nneka. Onye obodo a ka ịbụ. Ọ bụ onye obodo ka eme ije ajị. Imekwe negharịchago m anya na ka m batara obodo na-asị ka m esi fụ nwa ga-adị ka onye si obodo mepere emepe. Mana ka m fụrụ gị nsị mba na ọ bụrụ na ntichaba gị na m esichapụta gị mmadụ. Ị ma na otu ihe dị ihe ewu ịma onye na-akpọ Celine Dion. Amakwa m onye ahụ. Ịgba Celine Dion? Amakwanụ ebe ị na-agagharị n'ime obodo ebe a na-egbu onwe gị. Celine Dion nọ na-agụ egwu n'obodo oyibo. Onye Kalaba ka ọwụ. Mana ahịa ahụ Selena Edion. Ọ ndị ọcha na-emebi aha mmadụ gbawara Celine Dion. Selena Edion. Ịghọtago? Ọ bụrụ na nticha gị mkpọrọ gị obodo mepere emepe mmechaa gị ihe. Ị makarịa Celine Dion. Tichacha gị ewurugbo n'oyoyo. N'otu a ndị. Iso ka m na-agwa gị. Ama m ịma nwere enyi nwoke enwekwara enyi nwoke ọ dịghịkwa mma. Ọ nwere ebe m na-aga ọ dị ngwa. Kama na gị soro gị ọgwụ ofu ebe a ka anyị na-aga. Ka aka n'ubi onye abịara na nke ọmụ onwe m ọwụ Chukwuma. Ihe anọkwa n'ebe a wụ ezinụlọ m. Ọmụ kpọrọ nzukọ a sị ka
nkọwa onwe anyị ka onye ọbụla ghọta nwanne ya ka anọkwa n'ebe a wụ nwunye m ụtụ ọcha anọ m n'aka nri ọgbagbuziri anyị oyiri nwanne ọ wụ aha ya wụ Chika ọkwanụ nwanne m nwunye m ile ha anya otu ha na-acha akọ na uche gị ga-agbakwa gị na ha wụ nwanne n'eziokwu ọ bịara ka anyị na ya nọkọ nwa mgbe nta Chika ndị niile hụrụ ebe a ha awụcha ụmụ m ọ dị m obi ọma na obi ụtọ ịgwa gị na ha awụ ụmụ m gadaga nwoke o mere m na-abụrụ nwoke ka ibe ya ezuru m ka mme na-egbugo oge ọ na-awa na ọnụ nọrọ asị ọnụ ọzọ fụtụ ọkụ dimkpa ngwanụ were ọnụ gị ka ọwụọ Pressure! Boys, boys, brate, forward march! Aduwe. Attention, men as front! For back! Up or left? Humble. Chike. And then one warm Chike. Mwegoko. New Sunyegoko. Zubo. Walai. Kalai. In one warm Chike. Mwegoko. He gonna bombo. Lieutenant Colonel. What's again, Lieutenant Guinea? Lieutenant Colonel. Thank you. Pressure! Ozu okwalami, a nọrọ otu a na-alụ agha n'ụlọ. Na-alụ agha n'ụlọ. Na-echetakwa nke ọzọ wụ na cheta na ebe a wụ na ụmụagụ. Ọ wụ ịbịa gị sụrụ ihe niile ahụ ma ị na akachikwu ya na-asụ nke ngwa ndị ekwe orula gị n'aka. Mayo. In the year 1952, during the war between the Nazis and USA, Adolf Hitler was trying to bomb New York City with a nuclear weapon. That was why I went to University of Mississippi, USA, to study philosophy to be a grammarian. In other words, I am addressed as your one and only professor, undiluted professor of grammarian, Professor Chidi Chukwu Marije. In other words, you call me Professor Chidi Chukwu Marije. Are you listening? Because I cannot koto or ejapuho. Thank you. Professor, please. Professor Chief. Thank you. Oh, yeah, nna ngwa orula gị n'aka. Well, in a nutshell, I would like to express my innermost contemplation. I'd like to express myself. But first and foremost, I will introduce myself in Igbo language first. Afambo, legal professional, Chibuzo, Chukwumerijo. Now in English language, my name is Chibuzo, the one and only legal professional child of Mr. Chukwuma. That is the man right behind you, the Paposki. You see, in the constitution of the federal... Ihe a na-eme kịta wụ ka nkọwara onye ọhụrụ ndị anyị egwu emechaa ụbọchị ọzọ a ga-eme nke constitution. All right, Papa, I will humbly hold like this.
onye echichi esi na ichiri echichi ngwa na o ruola gị n'aka na-emezi ka a na-akpọ nwa mma maka na chi wee ji ọta ọkụkọ baa na kiri ka na-agbụpụzara ya osi maka nkirikiri chi onye si na-efe dị mma ya mma maka na nga dịka egburu odogwu ahụ kparị nwa chukwu ma na-ekwu gbamgbom n'enu ka ọ dara gbom n'enu kpomkpom na ana yọ ọ dara ọ dasị bute ọ chakwasị bute ya mmiri jikwa na awọ nnukwu mmiri zoo bupụta azụ ife mbịa ka n'akụkụ mmiri afakwana ka ntụ ụtọ ọgbaka maka nweta azụ ndụ ọ sị na ya bụ chukwu mere ije nne na anyị fụna ọnya nwana chimere eze tụọ m ichie ọnya itoro m ichie udo adị maka na ife dị mma ka eji ede ife dị mma ife dị mma na anya gbara ndụ chimere m eze ichie biko anyị abịaghị ịgba afa gwa nwatakịrị a ihe ewe aha ka m na-agwa ka m na-ekwu ka m na-asa sị na afọ ahụ bụ Chimereze ọnya ka a na-akpọ Chimereze nwanne ya nke izizi ome ka nna ya nọchi ya nke izizi ọ bata okporo ụzọ unu anụla Chike nụla ihe anyị kwuru anyị nwa awa ọfịa anyị nwere bụ nwe mpụ onweghị ihe kọrọ anyị n'ụbọchị agha mana ihe niile ọ na-ekwu onweghị onye dibịa ọwụ mana ọ sị na ya chiri echichi o nwere ebe onye chiri ya echi amụnwa awụ nna ya ama amụ kama ihe ị ga-aghọta n'ebe ahụ wụ n'aha ya wụ Chimereze ichie Chimereze biko kwọ nna mụnwa ga-eji ọnụ m akpọ gị ichi gịnwa akpọnụ mbọ mbọ o nwere nwanne ha nke ọzọ na-anọbụ ebe bịa dịkịrị ebe bishọp m Hey, as far as I'm concerned, it seems like ọ dị mma ị ga-ahụ ya ụbọchị ọzọ ọ gara ozi ọbịa ị ga-ahụ ya ọhịa nwere ebume mpụ nwere ihe kọrọ ya n'ụbọchị ahụ aha m bụ Chika ụmụnne obi na-atọ m pọlịna maka na m metere m onwe m n'ime ụmụnne onye ọbụla n'ụdịdị ya mụnwa bụ onye mgbakọ ọ ga-amasịkwa ma ọ bụrụkwa na m sonye na mmiri na m ga-ala ike ka mụnwa kwụsoro n'ahịa na-eme n'ụlọ ịbịa anyị anabatala gị n'ezinụlọ anyị unu anụla ya Chika sị na ya nụkwuru ihe gbasara mgbakọ na mwepụ ama m mgbakọ na mwepụ onwenụ ihe ọzọ a na-emere ya ma ọ wee gbakọ na mwepụ ego kama ọ nwanne gị akpọtara ya ala ịgarasị ịga aga n'ebe ndị ọchịchị ebe ha na-eme mgbakọ Chika Mama calculator. Nkiru. Chelugo mo yi di mkpa na agbakọ. Ọsị. Gịnị ka ị na-agbakọ dị ezigbo mkpa? Na ị ga-agbakọ ga-agbakọ enwekwa ihe ị ga-agbakọpụta n'ime ya. Isi m na ị na-agbakọ. Lekwa ka ara na-agbakọ gị. Lekwa ka ị na-apụ ara ebe ị na-agbakọ. Biko nye m. Biko. Nkiru. Nkiru ka yo. Biko na m calculator na ga ji na ama. Nkiru ka emerụ ga. na mbịara sị ka m bịa lee gị since niile na-ahụbeghị m ihe a ị na-apịkọ karazie gị mkpa karamụ ịma kemgbe niile m bịara ebe a na-akpọ gị edere nnọọ bizi na-akụrụ m kpamkpam nke ihe na-akpọpụta niile ara apụbago
arapụbagomu. So ozi njọ na-apụtara m sị ka m bịa na ọyị nwaanyị batara m nsịsị ka m bịa leta ya n'otego nna ahụbeghị ya. O jikwa m ụkwụ m aka. Ntụzianụ ya mere ị ga-eji narụ m kalkuletọ maka na kalkuletọ adịghị oke mkpa ọ dịghị oke mkpa ka m nwa ebe ihe mpịkọ aka gị mkpa Nkiri ụkwanere m nwere obere ajụjụ m chọrọ ịjụ gị. Oge ahụ ị bịara tinyere ụmụ mgbe ị na-enwekwa n'ihu mana ke nke ị na-ekwu ị na-ekwuzi ị na-emere kpọmkpọmkpọm oge ahụ ị bịara na mụ na gị na-agbagharị ka m nata gị agbakọ ya ka ihe nwere ike ịnya a sị m na ọ ga-enye isi gị Bekenere. Ezigbo enyi m. Nwa dị sharp. Ezigbo enyi m. Kekwa nna efe ị na-achazi. Ezigbo enyi m. Lekwa m ịkwapụ m. Bịa. Ihe ọfụma Afọ ọjị a nọ naanị. Ọjị abụghị mkpa nna. Ịma ihe nne. Ịma nwoke ahụ si afịa bụ Chukwuma nke nwa si gaba mba ofesi ya mụ amara n'ụlọ ka akọsịkọ. Gara mba ofesi kemgbe o pere mpe mechazie nata. N'ejiro dị shishi. Ụlọ amụtara nwa nọ. Nwunye na-acha ndị dị iche na-esi ike. Ịmahụ ịmakwa mbọsị enu ka dị mkpa ise jere wada nabata Dimkpa ise elekwere ebe dimkpa ise ọwụ Chukwu. Jiri nwayọ akọ ka nna akọrọ gị. Ịmakwa dimkpa ise agbụrụ ụmụ ya. Dimkpa ise onye a na-akọ ọnụ so onwe gị nwa. Nne ịmakwa izu ụka nke agara aga dimkpa ise onye nke si ebe o si ọ na-abata onye nke si ebe o si na-abata ma nke nwa kpọ bishọp nke nwa si afịa bụ letinant kọnel ka ọ gịnị ka ọ si afịa bụ ma nke nwa kpọrọ onwe ya prọfesọ ha ncha niile wee na-abata dimkpa ise ndị nke ọzọ mara ọzọ ma chetaghị ụzọ mafa ha dimkpa ise wee na-abata na be nwoke ahụ ka nna gwa gị onye nwe chesepụ na ọ bụrụ mmadụ dimkpa ise maka chika nna agwa onye nwe che na ọ bụrụ mmadụ at least ihe niile anyị ha na-asị na-eme at least o nwere ụmụaka na-eme ya o nwere na nke wu bishọp otu ishiri kwuo nwee nke wu nefta gịnị kọnel akwa ya na-enwe nke wu isowu prọfesọ na kọjọ wu onye ikpe ọ gbalịkwala nwanne m nwaanyị ọzọ mere nke wakpọ nwanne nwunye ke ha na-eme ọ batagburu onye ka na-achapụ ka pụtụrụ ọcha ka nwanne ya nwaanyị daalụ wee bunye kalkuletọ ke o jikwa na kalkuletọ emekwe mgbakọ na mwepụ ke ọ na-agbakọ mụ gị na-ajụ ya ka njisi gị na ya ịlụghọ obodo a onye mụ na gị na-akpa nkata na o bunyere kalkuletọ ọ na-apị ọkụkọ gafee na ọgbakọ ewu gafee ọgbakọ ụkwụ ọbụla ekwere ebe a na ọ na-agbakọ na-ajụzi onwe m na-asị onye ọ na-eke eko isi ọ dịkwa ya mma ife ọtịta adịghị ya mma maka na ọ bụrụ
Bịa. Dan. Nwatakịrị a bịa. Ọkwa nke a ya esi okwu ka nwatakịrị a na-eme. Nda. Nke ibe m nda. Ndị ebe a nọ. Ichie gị. Ya. Onye kwubezu. Ya na isi akwa anyị ka ibu ichie echichi n'obodo. Onye echiri gị ichie ka m na-ajụ. Ọ chara m ba n'anya na onye ọbụla nọ n'obodo a nụnwa. Ma onye a na-akpọ mụnwa Chimeremeze. Chimere gị gịnị? Nwata nne ya na nne ya mụpụtara ụwa bụrụ eze. Nye ka m gwakwa unu ka m gwa unu ife unu bịa kịta kụrụ mgbe apịtị ọnụ abụrụ ife m jekọ. Ife m jekọ bụ ka nje ọgbakọ ka mkpa njesi ama ọgbakọ ka mkpa anagata n'ụlọ nwana ka mụ na-ebulokwa abịa ga-esi ya kparịa tata karịa. Nye na ọ bụrụ na unu bịa kịta ka unu tisa nke ndị ma nke mgbakọgolu ma nzukọ mma akarị na nzukọ ọ bụrụ na ife unu bịara na-agụrụ ọnụ mmiri unu n'akwa. Enwere na abịa n'ebe unu nọkịta unu atago nchara. Enwere ife a na-akpọ virus. Unu enwere antivirus. Ndị nke m abụrụ ndị nkuru ma ndị nkuru bụ ndị nke m. Ị gatago ụda na-abụ n'onu. Ụda na-abụ n'onu biko ife nchọkọ bụ nkele unu. Ejebe m ọgbakọ ebe dị mkpa. Ọ lọtara m kedu ihe ọgba ugbu ka bụ kere onye nwe onye na onye nwụrụ kedu anọ m na enwe ọgbakọ mbụ ka ebe metara. Ọgbakọ gị.